Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Odinana Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission and vision is to help people live better life. N'ụbọchị tata bụ Eke, asị m na Eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-ada obodo. Onye chụba anyị daa. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ya nwụ. Asị m na akakaka ya ma anyị na jichicha ya ma anyị. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anyị ha wee fụ. Ise. N'ụbọchị taa, ihe nji maka ya wee bịa n'ụbọchị taa anyị ga-akụzi ewu ihe gbasalụ ihe niile ị kwesịrị ịma gbasara amosu. Ihe niile ị kwesịrị ịma gbasalụ akaliogheri. Ya na ihe niile ị kwesịrị ịma gbasara ogbonuke. Ọ ụzọ ihe taa wofu tọpik anyị akụzi taa. N'ụbọchị taa, ejegodi m na temple je gọọ ọfọ dị iche iche n'isi ndị enyi m niile, friends of the temple and all my children all over the world. A sị na ọmaka ga-emerụ nwoke merụ nwaanyị. Ịga ọfọ na ịchụ aja mbunye elu na aja ịpụta ihe anyị na-achụ for 14 days ka na-aga n'iru. Ndị niile na-esonyere anyị na ya bụ aja bụ n'ụbọchị anyị ga-achịkọta ya, o bido na 6th ọsọ ọ ga-eme 14 days. Anyị ga-abịa anyị ga-eme nchịkọta ụbọchị ahụ. Anyị ga-evidokwa ya bụ aja, the processes and okwu anyị ga-ekwubi ya na aja nsuru ọkụ anyị ga-achụ n'ụbọchị ahụ. Achụchazi anyị wee gbuo eburu wee mesara aka n'ụbọchị ahụ. So ndị niile sonye na ya bụ aja ga-enweta vidio and voice note so ya bụ concluding part of that ritual n'ọnwa February. Then echefukwana na Ugochi tubelu Odinana temple n'ụbọchị ụka na anyị na-eme counseling. Echefukwana na anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Ọ bụrụ na ị nweta vidiyo anyị wọtịcha ya, ịtụsara ya ndị ọzọ, maka na ihe ọma mere ofu onye ama ezu. Echefukwana na ọnwa June na o nwere anyị enwe festival na temple. Then ọ nọ ya bụ oge ọnwa June anwa ka ofu onye n'ime ndị na-eso anyị ga-enye onye a nnukwu ihe onyinye. So o nwekwazi ndị ọzọ ga-enwe anya enyekwazi ụfọdụ ihe mgbamume dị iche iche. So ị na-enweta vidiyo anyị na-eshare ya ndị ọzọ, na like na comment our YouTube videos. Ka chi dị mma wee dịrị gị. Ihe nji wee bịa n'ụbọchị taa bụ message of hope ka na-aga n'iru n'oge awa nke eziokwu n'ọdịnala Igbo. Before nga n'iru n'ụbọchị taa, echefukwana na o nwere ọtụtụ ihe ị nwere ike iji aka umewuru onwe gị. Ọ bụrụ dibịa ga-emere gị ihe niile, especially when you don't have money. Dibịa na-achụgodoro aja dị iche iche, ị kwesịrị inwe ya altar. Call it altar, call it okwu mmụọ. Akụwara nkịsị gị, ọ bụrụ na
na ikwesịrị ọ bụrụ na inwe conducive environment ikwesịrị inwe okwu mmụọ ma ọ kpọọ ya altar in your respective homes. Mana ọ bụrụ na ị nọ mba ofesi ma ọ bụ ebe ị nọ adịrọ conducive n'ime nwewe set up an ọdịnala altar, agwara m ka esi ije watch ya videos mmelasi ya afọ ebe m kọwalụ how to set up an ọdịnala altar. Mana ọ bụrụ na ị mewuro nke a ma ọ bụ na ị nọ na be nna gị, ị nọ n'ala Igbo and ị nwere conducive ngwuru nke aka gị, ịdọ aha na ngwuru okwu mmụọ ka ọ bụ okwu anyị, you must have a way of communicating to the gods. Agụsịrị m ọtụtụ ihe. Ị nwere ike set up an altar. Akwara m etu ị ga-esi wee use even table, white cloth and rest of. Go and watch my videos on how to set up an altar. Onye wa the title. Ọgwụgasịa gị ihe ndị ga-adị ihe niile agadịsị n'altar nwere ihe a representary. A ga-enwerịrị anchor, a ga-enwerịrị okwu ebe i mere store ya ezumezu mmụọ where they normally coordinate and take off. You understand? Ebe ị ga-anọ wee na-akpọkọ ha. Ọ bụrụ taa ka altar ma ọ bụ inwe okwu dịbara. Nke a bụ ofu. Ọ dịwara n'ọdịnala Igbo mgbe gboo. Enwere okwu mmụọ, enwere okwu anyị na ngwuru dị iche iche. Ịghọtara ya? Ndị Igbo na-asụ n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu. Na saịdị Igbo isi wee bịa, o nwekwara ihe representary that okwu anyị ma ọ bụ okwu mmụọ. Ka nwaga wee sị gị na ọ bụrụ na ị nwere conducive environment ebe ị ga-enwerịrị ebe ị ga-amụnye candle. Jide candle kwubi okwu. Ka this burning of this candle bụrụ aja nsure ọkụ. Then ị nwezie ebe ị ga-anọ wee na-akpọku mmụọ. Ọ ga-enwerịrị a meeting point. Jee na agba ochie ọ dị. Ọ ya batara ụmụ Israel ji wee mechaa wee nwee ihe a na-akpọ the Ark of Covenant. Igbe ọgbụgba ndụ. Igbe ọgbụgba ndụ agreed n'ime the Ten Commandments na ihe ndị ọzọ ihe dị n'ime nkwekọrịta Chukwu na mmadụ. A ga-enwerịrị the meeting point. Ndị ụka kpọrọ nke ha chapel. Na chapel a sị gị no ewetara host that is oriri nsọ. Ụkọchukwu kwubie okwu n'okwu odido dị asọ. O wee sị na achịcha ya ji na Jizọs na ya kpọtụkwara na Jizọs n'ime wee tinye n'ime mostras wee tinye na special place dedicated for communicating with mmụọ afụrụ anya. Achọrọ m ka m were ihe ndị ụka ọbịa wee gbara gị atụ ihe ịmaghị. Ịghọtara ya? A ga-enwerịrị a meeting point. Ndị ụka ọbịa nwere ya. Ha kpọọ nke ha chapel. Ebe ha na-anọ wee na-communicate with chi ndị ụka ọbịa. Mana n'ọdịnala Igbo n'ọdịbụ mgbe gboo mana na ya bịa rie ndị be anyị rie ndị ụka ọbịa bịa eme ndị be anyị kpụ mbụ. A wee chefuo ọkpụrụ n'ala ntọala Igbo. Ọtụtụ family kịta enwere ozi okwu anyị, enwere ozi okwu mmụọ okwu anyị ebe a dọrọ na ngwuru be ha. Ebe ha ga-anọ wee na-offer sacrifice and communicating to the gods. Ebe ọ na-abụ onwe ka ihe si wee dịrị were ọjị de gbọkwuo ndị afụrụ anya wee gwa ha sị ha mere gị nke a na ị ga-emere ha nke a. Ịghọtara ya? Echefukwara na Igbo ọgbụgba ndụ nke ụmụ Israel. Yes, na Igbo ọgbụgba ndụ nke ụmụ Israel ahụ ha nwere ọgbụgba ndụ bụ na Chukwu okike nke pụrụ ime ihe niile ga-echekwa ha n'aka ndị ilo ha niile. Then na ha nwere onwe ha ga-edebe iwu a bụ iwu ọdịnala bụ Ten Commandments. Na ọ bụrụ na ha debie na ya bụ Chukwu okike nke pụrụ ime ihe niile ga-abụrụ ha chi. Ịghọtara ya? Yes. Word ka ihe na-adị eme ọ ebe a na-akpọtụ okwu mmụọ ma ịkpọrọ okwu anyị wee ebe a na-akpọtụ ụmụ mmụọ where you can be communicating with them.
then mana ọ bụrụ na eriri gị eri ma ọ na ngwurube nna gị ama eme ala awụ ebe a ga-eme install eni okwu mmụọ ma ọ bụ okwu agwụ ma ọ bụ okwu mmụọ, ihe niile abụ okwu ka ọ bụ is an altar eme install. Abịa na dibịa, ịbata na be dibịa ọbụla ụlọ ọrụ ya ka a na-akpọ okwu agwụ ya. Agwụ ahụ spirit niile ezumezu mmụọ niile nyere ezi. So ihe na-achịkọwara gị bụ na ị ga-enwerịrị mmụọ. Then minus that one, ịbatazie n'okwu ihe ndị ọzọzie bụ mana ọ bụrụ na ngwurube nna gị ma ọ n'iwu onye akpọrọ ọrụ ma ọ n'inwere kọl ma ọ bụ na-ewe pastọ ma ọ bụ mana ị chọrọ ka inye ya ka ị harmonize ezumezu mmụọ so gị, you must have a separate altar. So ihe kwesịrị ime mgbe a bụ ọ bụrụ na ime build okwu build an altar na ngwurube nna gị because na ndị gbonu na-eje ụka, e nwekwara ike ịkpa ha wụtụ dibịa gị owubelu gị okuku gị bụ okuku agwụ gị. Yes, where you harmonize all your agwụ ya ezumezu ya chi gị na ihe niile n'ime okuku, gbaa ha orikọ na ha ga na-alụkọ ọrụ ọnụ. Then gwa ha ebe ya na-agwa ha ihe ị chọrọ ka ha na-emere gị, kwekwazie ha nkwa ihe ị ga na-emere ha. Then onwe ike ọ dịzie na be dibịa ịchọrọ ịchọrọ ichukwu ya nọ ise ndere dibịa ego na ọnwụ na ị nọrọ nso ochukwu arụghị ya, ọgwa ndị nọ nso mmụọ onye nọ ya natakwara ijekwa aka gị jee ebe ahụ nọrọ gị na dibịa echukwu ya n'onwe gị. Ịghọtara ya? It must be there must be an altar where ezumezu mmụọ so gị a na-akọnnet ha. Echefukwala na abịa n'okuku agwụ a na-enwe mbata na ọpụpụ, maka na agwụ na-apụ apụ, mmụọ na-apụ apụ, na-apụ apụ, na-abata abata, they are spirits. So ihe ọbụla ị na-eme, there must be a packer, there must be mmụọ na-akwụdoro gị, because we are living in competitive world. Ada agba aka achụ ihe na-ata alụ, ihe na-achọ ndị na-achụ ya buru ibu. So ọ ga-enwerịrị mmụọ na-aba aka if not eburu onye kwụsọsị ya. Then that reminds me, gee ntị ma gee ntị nke ọma, maka na eriri gị eri ịmara ọdịnala Igbo, ekwuo na emi ya akwụkwọ ya ọzọ na-ekwukwe ya taa. Anything ọbụla gbasara agwụ, nwaanyị enwere ịlụ agwụ, nwere ihe nwaanyị na-alụ. Yes, a ga-alụrụ nwaanyị agwụ. Ịghọtara ya? A ga-alụrụ nwaanyị agwụ, mana nwaanyị ama alụrụ gị agwụ weda bụ iwu nwoke ma ọ bụ iwu nwaanyị. Ịghọtara ihe m kwuru? O nwere ebe a na-emerụ ihe mmụọ nwaanyị acha n'ụzọ nwoke akwụrụ. Ịghọtara ya? Ekele ọrụ eke. Anything ọbụla concerning ịkpọtu ime install akwari ọmụmụ, ịlụ agwụ, ịda na ngwu, and so many of them, nwaanyị has no say on it. Whether ma ịkpọrọ ya nnukwu nwaanyị, ma ịkpọrọ ya eze nwaanyị, ma ịkpọrọ ya ihe ọsọ ya bụrụ, as long as no nwaanyị ọma enyi ya ịkwa kpọtu akwari ọmụmụ wee lụrụ gị agwụ. Ịghọtara ya? Ma ọ bụ ime install ana ngwu. Ịghọtara ya? Ọ bụrụ ọrụ mmụọ niile ka nwaanyị na-alụ. Ịghọtara ihe m kwuru? Ka ị ghara ịbụ onye jere ịnyụ anyụ wee zọrọ azọrọ. Nke bụ eziokwu m na-agwa gị. Ị chọọ gbadaa na be nna gị, yes, na village be nna gị, yes, chọọ ezigbo dibịa katagoro ahụ, jụọ ya na nwaanyị ọ na-alụ agwụ, nwaanyị ọ na-alụrụ mmadụ agwụ, nwaanyị ama alụrụ gị agwụ. Ịghọtara ya? Enwere ụfọdụ minor work nwaanyị nwere ike ịlụ dịka ọrụ mmiri ma other things, mana ọ bụrụ ihe gbasara ịlụ agwụ, is a no. So ebe ọ na nwaanyị ama alụ agwụ, marakwa na nwaanyị ama alụrụ gị okuku agwụ. Anything ọbụla gbasara agwụ, nwaanyị ya eme. Ọ bụrụgo na nwaanyị nwe onye akpọrọ ọrụ, ọ ga-akpọ dibịa ga-abịa merie install those things. Ịghọtara ya?
ka bụ ihe ị kwesịrị ịma to avoid imechi ibido n'isi. Then n'isiokwu anyị n'ụbọchị taata bụ there is negative energy, and gịnị ka ị kwesịrị ịma gbasara ndị amoosu? Gịnị bụ amoosu? Ka nkọwa ya ọfụma. Amoosu is a negative thought sent out by a living human bewitching someone else, trying to pull someone else down. Negative energy sent out. Amoosu is a living being. Onye abata iwe ike na-anụ ihe dịka na onye anọ n'otu ndị amoosu. The person belongs to dark energy congregation. People that fill their heart with negativity, trying to pull someone down, as long as maybe you are not part of them. So, enwere ụzọ dị iche iche mmadụ nwere ike isi na-ata amoosu, knowingly or unknowingly. Ọ bụrụ na ị bụ onye na-enwe ekworo na anya ukwu n'ebe agamniru onye ọzọ nọ, nwanne iwe onye amoosu. Yọtara ya? And onwe ihe mmụọ na-eme onye amoosu na mpịawa azọ ndị amoosu na-receive it. Yọtara ya? Gịnị bụ amoosu? Amoosu bụ ndị na-enwe ntaji anya. Ọ na-adị ha ka onye na-aga n'ihu ya adaba. All negative wishing, negative longing people nwere towards a fellow human. No, amoosu. So amoosu bụ onye dị ndụ na-eche ọ ka ọ bụrụkwa ife anyị ka a na-ekwu maka ya. Iyiri akwa ọ sị kere ihe iji wee yi akwa na ịchọrọ ka afụ gị. Igoro moto ọ sị nọ ka notice me. O nwere ihe ọ bụla imelu oge emete ọ ga-adị satisfied. Ọ ga-afụrịrị ihe okwu. Ihe niile ọ ga na-agba mbọ ukiri ihe ọ ga-eme ka gị na ya nọrọ ofu ebe. Chefuzie na onye ji nwata na ana ji onwe ya. Ịghọtara ya? Onye bụ amoosu. And in this world we are living in, there is no way you will run away from negative people. We always have them in our midst. So ihe ọ pụtara bụ in our daily activities, once you have great things to offer, once you are alive, there must be someone somewhere wishing you negative things, trying to pull you down. Ka m were go Jizọs ndị ụka ọbịa wee maatụ. Mgbe Jizọs ndị ụka ọbịa, according to that allegorical story in the Bible, enwekwara ọtụtụ ndị mmadụ ndị na-ewu isi evil, including ndị o mere ihe ọma. Ihe ọ pụtara bụ na onye ya ataghị amoosu is not limited to only your enemies. Even people you are too nice to, even people that are your friends, even people that have benefited in one way or the other from you, they can still wish you evil. Ọ ndị a niile sokwa Jizọs ndị ụka ọbịa wee na-ekwu ụzọ na-adịrị gị nwa David, na-eprezie maka na enyere ha achịcha ha wee rie rijuo afọ. 5,000 men, excluding children and women in counting. Then ọkwa ofu ndị anwa riri benefitri, ọkwa na ofu ndị anwa ekwubiri nwanne ha nwoke na nwanne ha nwaanyị okwu. Ọkwa n'etiti ndị anwa o kụziri ihe nkụzi dị iche iche. Ọkwa n'etiti ndị anwa ndị ọ gwọrọ solve their problem, challenges, one problem or the other. Ọkwa from their midst ka ejikwa wee sị kill him, crucify him. So people you even help as a human can still turn around tomorrow and be a nightmare. People you brush, you give them helping hand, they can still turn and become your enemies tomorrow. You got that? Yeah?
So many na keep as long as you are living in this gross material world and you have something tangible, meaningful to offer, some people can still be envious of you. And those ones and their activities is called witchcrafting. That witchcraft, there is nothing you can do about it. The only thing I will ask you to do as a human is to make sure you protect yourself. That's why some people will tell you, eze dibia, onye mgbara afa wee gbata afa na ndị amoosu so n'ihe na-agbagharị ya stọd. Mgbe m jiwaziri esogbu ya, o wee sị na ya arụgwọ n'ọrụ amoosu a 6 months ago. Ka ịkwara ka ndị amoosu a ji wee pụtakwa n'afa ọzọ. Mana ofu ihe ọmarazi bụ na ndị amoosu is a continuous work. Ndị amoosu bụ ihe ya wụ from time to time. Ike ndị amoosu ma ọ bụrụ na ị nwere mmụọ na-apịawa ndị amoosu azụ. Example, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu mgbe m lụrụ ọrụ amoosu last years back. You know why? Mgbe a lụchara m ọrụ amoosu wee sị mesịa wee kụọ mmụọ na-achụ ndị amoosu mbamba. That is the end of ọrụ amoosu n'ebe nọ. Yotago maka na ekere ọrụ eke. Enwere ndị anjelu nke Chukwu ndị ọwụ ha ọrụ ha ịpịawa ndị amoosu azụ. Gbanyere ha fim. Ndị ọgwụ ọrụ ha ịpịawa ndị otu nzuzo azụ gbanyere ha fim ha afụ n'anya. Yotago ya ekere ọrụ eke. Onye abatala ọtụtụ ndị mmadụ ji asị ka ha kụọ mmụọ na-achụ ndị amoosu mbamba ka ihe gbasara amoosu India. Gị na ndị amoosu a na-ama aka ịmaka ihe a pụrụ ime. They can even gossip against you just to pull you down. They can even set you up. They can do all manner of things in order to be sure that two of you are downstairs, that two of you stays on the ground, that two of you remains on the floor. So Ndamos, don't overlook them. They can use human because, like I said before, the witchcrafting work is negative energy sent by human, a living being. They can bring okunuka for you. You understand? So, all batalo, you don't joke with them. Even a ministry, more than that, also will keep bring your ministry down. More than that, also can even fabricate a story, an allegation to level against you in order to bring your ministry down. So, here I'm in a menandua. Man, I find a position opportunity to tie in that most care her permanently. Forget it, video. Ndị amoosu gara agbalụlụ ọrụ. Ịma na ọ nwere ọrụ ihe ahụ ekwubichara mmadụ okwu na-erecha ihe ije n'ihe ịfụ na ihe a ga-aga. Mana ịgbacha afa gwa gị na ọ gara. Ka ihe a bezie na mmezu ndị amoosu eje gbalụọ the ten. You know why? Maka na ha mara ya bụ ihe ga iri utore. So eje gbalụọ ya. So you must do something drastically against Ndamusu. They can close down your business, they can close your ministry, they can close you all again. So don't joke with them. Ugochi to na temple. Arụsị na-apịawa ndị amoosu abụrụ ihe anyị ji egwu egwu. Maka na mmụọ na-apụ apụ na-eji oru jee Igbo. Ọ bụrụ ọsọ ịpịawa ndị amoosu aja azụ. Maka na mmụọ pịawara ndị amoosu cha alụghị n'ụzọ. Mmụọ ebutebere gị ihe n'ịfụnanya na arụsị alụghị ọrụ jụọ dibịa gị what next kwesịrị ime. Maka na ndị anyị lụrụ ọrụ rụcha alụghị ọrụ, we are expecting them either na ha gburu mmụọ na-achụ ndị amoosu anụ ma ọ bụ na ha kụrụ mmụọ mbamba. Ka ndị amoosu cha n'ụzọ ka disappointment kwụsị. Ka alụ okele fati
Onye ka ọ kwụsị ka ọ ghara isetu iwe ọlụ gị etu ihe ịchọkwa iwe ọlụ si ga osieto aga. If not, ị na-eto igwe na-achaghị acha. So ị ga-alụrịrị ọrụ gbasara emegide ndị amoosu ka a chara n'ụzọ. And as long as you are living in this gross material world, there is no way you can run away from ndị amoosu. There is no way mmadụ niile ga-afụ gị n'anya. Ị ghọtara ya? Because that's why we are living in this gross material. So mana ihe na-agwa ndị mmadụ bụ agbara aka achị ihe na-ata alụ. Nwee ementọ, nwee onye ga na-agaghịde gị, onye ga na-agọrọ gị ọfọ, nwee ọra mmụọ ndị ga na-agbawe ogige ka ọ ga-abụ bifo ihe na-achị ime gị hafụ gị. Maka na onye kene soni ekene ya. Ikenewe ụmụ mmụọ a build a personal relation with them. Believe in me, they always be by your side. So ihe ị nidere bụ ịkaba arụ kwụọ mmụọ na-apụ apụ mbamba. Ọ bụrụ na ị nwere ego ihe eji wee kụ ya mbamba, gorogoro ihe ji na ọkụkọ na ọjị na mmanya jee gbuoru mmụọ na-apụ apụ, si aba aka ka ịfụnanya na ahụ n'ọkwere nọ na-eme. Because ọ bụrụ ego onye mana batara bụ isiokwu na onye ka o si ebutere. Ọ bụrụ ịlụ ọrụ bụ isiokwu kere ihe lụpụtara. Gịnị bụ ndị akara ogheri? Ndị akara ogheri bụ ọ bụrụ na saịdị Anambra ebe anyị si, o nwere ihe mmadụ ya masị na akara ogheri mmadụ. Onye nwe onye akara ogheri? Akara ogheri bụ onye nwere ihe o mepụtara. Jebe adị mma na ba adị mma. Ndị enwere uru ha bara. So o nwere ka ihe esi n'ego gwa onye asị na akara ogheri mmadụ si ebe a pụọ. Ihe ọ pụtara ihe ọ na-agwa gị ewu na o nwere ihe nke pasta. So etu akpọdụkwu na mmụọ, o nwere ndị bụ akara ogheri mmụọ. Etu esi nwe akara ogheri mmadụ. Akara ogheri mmụọ bụ ndị but when they are dead men, like even when they are alive on earth, they couldn't achieve anything. Name it. Some of them are not even married. Some of them are not. Some of them are not. Some of them want to achieve, and they now swore that since they did not achieve anything here on earth, that they will make it impossible for any other person to succeed. So ihe due to ihe emewuro ha cheje na site na nwere onye ọdọ ya emegbu, bringing challenges, negativity. So ọrụ ndị a na-arụ ọrụ more of ndị amoosu. Ihe dịzi iche bụ na they are non-living beings. On the past go on. While ndị amoosu could even be a negative thought form of a living being. Of a dead man or woman. So ndị akara ogheri bụ the enviness, negative thoughts sent out by people that are no longer living with us in this gross material. And I have ndị akara ogheri. Yes, ọ bụrụ na anyị bụchara mmụọ na-apụ apụ, mmụọ na-apịwa ndị amoosu azụ anụ, ajideke ndị amoosu ihe notizikarị na ya bụ na na-eji akwa red wee na-eke ha. While ndị akara ogheri is black. Then there is slight difference na ịkwa ibufa. Ọtara ya? Ọ hi kwesịrị ịma. Then nke ịtọ bụ they are all negative energy, bụ ịchụ aja ndị ogbonuke. Ọ ka anyị nwasị arụ ya. Ndị ọgbọ gị na-eweta uke. They are met in the world of spirit. They are no longer living here, but they still have link with you. And nwere ike ọ bụrụ na in agreement gị na ha nwere when you are both are on the spiritual world. But here on earth, this present earth life, they could be bringing one problem or the other. Bringing uke, but they are mates. They are dead mates. So for them, they always wanted you to join them or to bring some negativities around you so that you will have cause
to ask questions. But what would I normally do? Ihe na-eme ewu mgbawa afọ gbata na ndị ogbonuke nọ n'ụzọ mmadụ. Ihe ga-eme ewu ịjụwa ha kere ihe ha ga-eme, kere ihe ha ga-esetụrụ ha ka ha chaa n'ụzọ ka ha kwụsị distọb onye a na-edistọb. Ekwuo ihe ndị a, igoro ihe ndị a onye chụpụrụ ha aja ejewere onwe ha. Ọ bụrụ ha bụrụ ndị ga-asị by fire by fire by fire ya fire enu nwere ọkụ ana nwere ọkụ na-ajụ ndị na-asị enu nwere ọkụ ana nwere ọkụ enu gwuru ọkụ ana nwere ọkụ gara ebe ya agwụ. Ghọtara ya? Then enwere unclean spirits, ụzọ esi asolve their problem dị iche iche. Enwere ndị nke bụ ndị ị ga-ekwubido okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ha tụọ gap. Nwee ndị bụ na-aga esetụrụ ha maka ihi connection ha nwere with onye a na-ekwu maka ya. For the fact that ha nwere connection with onye a na-ekwu maka ya, you can't just say I curse you, I ban you. They will not listen to you until you sever that relationship that they both has. If not, ime ihe ị kwesịrị ime. Kwudo chukwa ndị niile gị na ha so ichukwa ha ichukwa gị. So ọ bụrụ na ndị a ga-eke ikere ha eke ha eke, ọgwa ndị a ga-achụpụrụ aja ha jewere onwe chụpụrụ ha jewere onwe ha. Ebe tere abụrụ ọgụ na mgba. Ọgwụgwọ Jizọs ndị ụka ọbịa mgbe ọ na-achụ ndị mmadụ, o nwere ndị nke ọbịa si onye ka ụnụ bụ, ha si na ha bụ igwe. Ọ si ya ngwa ọbaga n'ogwute m na-achụrụ ha aja. Mana ụfọdụ ndị mmadụ na-agụ akwụkwọ ndị ụka ọbịa ha na-agụ ya wuti literal mind. You understand? Yes. So mana ihe ọ na-achịkwa ebe ahụ na eso nwere story ịnụgo na Bible. A sị na o nwere ebe Jizọs ndị ụka ọbịa ka nwere ya story wee mara gị atụ ịghọta ihe na-ekwu. Ha nwere penti a picture. O wee sị na ọfụrụ onye unclean spirit nọ n'ime, wee sị onye ka ụnụ ha, wee sị na ha bụ igwe. Wee sị ngwa na onye ahụ unu ji dị ezinụlọ ya mkpa maka ihe esi n'ime pụta kama jee banye n'ime igwe ezi. Akwụkwọ ndị ụka ọbịa sị na ha wee nupụta n'ime onye a wee banye n'ime igwe ezi. The whole igwe ezi niile a wee nuru wee jebe na mmiri wee nwụsịa as we feast on them. Ghọtara ya? Aja ka a chọrọ. So e were those animal wee gbara isi ndị anwa human, because na human is higher than animal. So e nwere ọrụ ya agbawo na arụwa, ọ bụrụ ọrụ niile na ga apecha ụchụ with an animal ka iwe dị clean. Cast ga spell n'ebe nọ to animal. Ghọtara ya? So ya ka kwesịrị ịma gbasara ya. So e nwere so many nke a ga-agba onwe nke a ga-eke eke severe relationship eke nke a ga-achụpụrụ aja achụpụrụ ha aja. Ihe ndị a ka kwesịrị ịma na-etu esi alụ ụfọdụ ọrụ dị anya. Ọ bụrụ ihe niile abụrụ ọgụ na mgba, ọ bụrụ ihe na-eke ya asị cast abide. Nke bụ isiokwu na mmadụ ọbụla dị ndụ cannot even kill spirits. You can't even kill spirits. So whereby you cannot kill spirits, why fighting them? Why starting a war you cannot finish? So ọ bụrụ ihe kwesịrị ịma. So what you do, onye gbachara afọ ya amasị, the best way to separate gị na ndị a. Ndị a ga-achụpụrụ aja gwa ha jewere onwe ha jewere onwe gị. Ihe ndị a ka kwesịrị ịma. So negativities, enwere so many things nwere ike ibute negativities. Akọọna m ụzọ ihe ịtọ, ndị amosu, ndị akara ndị ogbonuke. Mana for all these things to have any effect on you depends on the cleanness from your own end. Ịma na atịtị na atịtị. Ọ bụrụ na ịchọ ka ịma the refuse dump generated in your area, bido dump bụ ahịhịa nke gị onwe gị n'ihu ya adị gị. Ifu na very soon ndị mmadụ ga-achọ na-eme the same thing. Mana ịdị ọcha, it will have a way of warning off other unclean people to go. So bido taa, life you are living can be responsible for you inwewe less negativity. Mana ọ bụrụ na negativity pịarụ n'onwe without giving a helping hand to that negativity, use mmụọ na-apụ apụ wee chụọ negative things around you. Ka iwepụta ya ka ide ude. Ọ bụrụ na ihe a nkụwarụ taa na o nwere uru ọ bara na ndụ a, try to let others know. Amosu Akaliogheri na Ogbonuke
ndị ọ bụ ọrụ ha ịlụ ọrụ dị ọ bụrụ ihe eji cast and band eme. Ihe ya abịa align with them, give them their own quota and their destiny. Ha ji were onwe gị were onwe gị maka na you can't finish a war. Don't start a war you cannot finish. Ọhị kwesịrị ịma. Aka mbụ onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Onwe ajụjụ ị nwere ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi gị gboo maọbụ ihe na-akụzi n'ọdịnala Igbo, send ya meseji a ga-enyere gị aka 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu n'awa afa m. Ya gazie n'ọfọ ịkụzi n'ọta ọgwụgwa nne Igbo onye bụ na-agbagoro gị afa ma ọ ebe dibịa ọbụla gbachalụ gị afa mana ị nwere ego ihe eji wee rụọ ọrụ dị n'ụzọ gị. Akụzi n'ọta ebezina akwa. Send ya meseji na WhatsApp, aga m enyere gị aka. Mụ na ndị amoosu na-eji stọpụ n'ụdị ọbụla bịa gọsara mmụọ anyị ga-alụ ọrụ n'Ugochi tubelu na tempụl. Ịkụọ ya mbamba ọgwa nne m akụ ya mbamba igbo ori ya anụ yọọ ya ihe ị chọrọ ka o mere gị ya. O meziere gị ya bịa kenee ya. Mana akụzi n'ọta aka nte na-enwere ọtụtụ ndị mmadụ ndị ọnọdụ ha ka nke gị njọ mana taa da smiling. Ya gaziere gị. Nwekwa ajụjụ n'ihe a nkụzi taa, send ya meseji Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite 08057837672. Daalụkwanụ.